Obi ụtọ ka anyị ji nanabata unu na mgbasa oziọma nke taa, mgbasa oziọma GCK nke bụ mgbasa oziọma zuru ụwa niile ọnụ. Anyị na oru Chineke, Pastọ Dọkịta Kumuyi, bụ onye Chineke ji eje ozi. Chineke were ya jee ozi ihe dịka 15 n'ebe dị iche iche. Ọ na-ewetara anyị ozi ọma nke na-eweta mgbanwe nke ndụ, ozi ọma nke na-enyere anyị aka anyị na Chineke ibi ndụ mmeri na njem anyị n'ọsọ eluigwe anyị na-agba kwa ụbọchị. N'ụbọchị nke taa, anyị na-ewetara gị ozi ọma, isiokwu ya bụ uru nke dị na mmadụ ọhụụ ahụ ka ekegharịrị ekegharị. N'akwụkwọ Joshua isi mbụ amaokwu 5, ọ dịghị nwoke ọla, ọ dịghị mmadụ ọla nke ga-eguzo n'iru gị n'ụbọchị niile nke ndụ gị. Ana m eche emem gị dịka m nọnyere Moses, otu a ka m ga-anọnyere gị. Lee anya ebe a. Ị maara na ọ bụrụ na Joshua ga-asị onwe ya, ọ ga-adị ka ọ na-egwu egwu na iru Moses na iru Fero, na Moses na osimiri uhie. Amara Moses n'ebe nkume ahụ mgbe mmiri na-apụta. Amara Moses n'iru Kora, Detan na Abiram. Amara Moses nwoke a nke nwere akara ugo ndị dị otu a, na Chineke si dịka m nọnyere Moses, otu a ka m ga-anọnyere gị. Ana m ahụ n'ọtụtụ oge mgbe m si Chineke ga-ebuli gị elu, ga-ewe soro m jide ya dịka m si kwuo ya, lee m anya dịka m si dịrị. Ana m ahụ ndị mmadụ ha si amen, ha si ihe a dịka egwuregwu ka ọ ga-emezu. Ọ bụrụ na Joshua mere otu a, ọ gaghị enweta ihe Chineke kwuru banyere ya. Wee gwa Joshua, dịka m nọnyere Moses, otu a ka m ga-anọnyere gị. Dịka Chineke nọnyere onye isi anyị, onye ọzụzụ atụrụ anyị, otu a ka ọ ga-anọnyere gị. Ọ ga-agọzi gị, ọ ga-ebuli gị elu. Ị ga-abụ nwoke nwanyị nke ga na-arụpụta ihe n'aha Jizọs. Aga m agharịpụ gị ma ọ wee hapụ gị. Lee na amaokwu 6, dị ike nwekwa ume, dị ike nwee ume. Ị ga-enwe obi dị ike. Lee na akwụkwọ Ilu isi 9 amaokwu nke 9. Akwụkwọ Ilu, nye ntụziaka nye onye maara ihe, ọ ga-amakwu ihe karịa. Kụziere onye ezi omume ihe, ọ ga-amụba na amamihe. Nsogbu mgbe ndị mmadụ na-abịa ahụ ihe, ha amụta ihe nke ọma, ha nwere ike ịgụ akara ihe a site n'isi ya ruo n'ọgwụgwụ ya. Ha mara na ihe niile, ha bịa ghọzie ndị a na-enwe ike ịkụziri ihe. Ụdịkwa otu isi akụziri ha, otu ha ga-esi were mkpụrụ okwu a jikọta ma kwuo okwu. Nsogbu ndị mmadụ woo ha mụta otu ihe na nke abụọ, ha enwe ike hazigharịa okwu ndị a otu ha ga-esi ji ya mee ihe. Ha maara banyere ihe ọmụmụ a, isiokwu ya, mara ihe niile dị ya n'ime, mara ihe ndị kwesị ka amụta n'ime ya. Ọ dịkwa ihe nwere ike ịkụziri ha ọzọ. Ha mara n'okwu a, mara ihe niile ọ na-amụpụta. Ha enweghị ike ime ka ije ha gaa nke ọma n'okwu ha na-ekwu. Ma mgbe mmadụ, onye maara ihe, onye nwetazuru ihe niile na ndụ a, ọ chọkwara ka akụziere ya, azọpụtala ya, mụgharịa ya ọzọ, ọ chọrọ ka akụziere ya ihe. O nwetala ihe ndị o toruru na ndụ a, ọ chọkwara ka akụziere ya ihe.
ọ bụrụ na ị kweghị ka a kụziere gị ihe na ndụ a, ọ dịghị ihe ndị ị ga-emeta ga-adị nke ọma na ndụ a. Ndị mụtara ihe wee zụlite onwe ha n'akụkụ ọla ha nọ tutu ndị a na-abata n'oge nke nka na ụzụ a. Ugbu a nka na ụzụ batara, anyị che na anyị pụrụ ime ihe niile site na nka na ụzụ a. Anyị pịa ya igwe eji apị apị, anyị were ya dee ihe niile anyị kwesịrị ime. Ịnọrọ ihe ndị a niile a na-akụziri ihe, enwere ike ịkụzi ihe site n'igwe eji ezi ozi. Ụmụ akwụkwọ a nọrọ akụziere ha ihe site n'igwe nka na ụzụ a, ma ọ bụ ihe a esi n'ebe ahụ zipụ akara ule ha. Ndị jụrụ ịmụta ihe oge a nke anya meperele, ha ga-erute ebe ndị kwesịrị ka ha rute, n'ihi na akụkụ niile nke ndụ ha chee oge anyị nọ nka na ụzụ jupụtara ya. N'otu aka ahụ n'akwụkwọ nsọ, n'otu aka ahụ n'ụzọ nke onye nwe anyị, ọ bụrụ na anyị ga-enwe ihe ọ ga-amụpụta na ndụ anyị, ị ga-abụ obi nke emeghere ihe batara n'ime ya, nke na-amụta ihe. Ị ga-abụ onye nwere udo n'obi gị, ị ga-abụ onye na-achọsikwa ihe ike, bụrụ onye ga-adị ike n'obi gị. Ị ga-abụ onye kwesịrị ka a kụziere ihe, guzosie ike n'ụkwụ gị. Anyị na-ekpekọ ekpere ọnụ, tụgharịa na ndụ gị, gbanwee na ndụ gị ka ọ dị n'ụzọ dị mma, nzọpụta, mgbaghara, nnwere onwe. Ihe eji mara gị ga-agbanwe taa, n'ihi na ị ghọọla nwa nwanyị, nwa nwoke nke onye nwanyị. Onye nwanyị ga-enye gị nzọpụta ya. Welie aka gị elu dịka ị na-eguzo. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka ọkpụkpọ oku a pụtara ihe ka ị na-enye mmadụ niile. Ị na-asị ka araba onye ọbụla na-achọ ya bịa. Chineke, dịka ndị a guzoro ugbu a, ha wee mee ihe isi ha mee n'obi ha na mkpebi ha wee pụta, si n'ihe niile pụta nke na-adịghị mma dịka nkwa gị si dị. Nabata ha n'aha Jizọs. Gbaghara ndụ ochie ha niile, mee ka ha nwere onwe ha pụọ na yoku nke mgbe ochie. Ezu oke ha niile na mmetọ ha niile nke mgbe ochie n'aha Jizọs. Dee aha ha n'akwụkwọ nke ndụ. Anyị na-ekpe na mmụọ gị ga-agba ama n'ime obi ha ugbu a, na ha aghọwo ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa nke Chineke. Ka nzọpụta gị mee ka ha bụrụ ndị dị ike na ndụ a n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwanyị, n'ihi na ama na ịzawo, emezuwo ya. Anyị kpere n'aha Jizọs. Ihe ịrịba ama ga-abịawo. Ihe ọlawo nsogbu gị, ihe ọmụaka n'ihu ị nwere, ihe mgbu ị nwere, tụkwasị aka gị n'ebe ahụ. Welie aka nke ọzọ elu. Aha nke ọrịa a, ọ dịghị ihe o nwere ime. Ọwa aha Jizọs bụ ihe ga-arụ ọrụ. Aha ga-akagbu, ga-ebibi yoku niile nke ekwensu pụọ na ndụ gị n'aha Jizọs. Cheta, ọwa aha bụ ihe ga-arụ ọrụ. Aha Jizọs ọ bụ aha nrịanrịa gị. Tụkwasị otu aka n'ebe ahụ, welie otu aka elu. Mgbe ị ga-anọ ememe ikpeazụ, ka ahụ na-emezuwe ya. Anyị na-ekpe ugbu a, nna anyị, n'aha Jizọs, anyị ma na ịbụ Chineke nke nwe ike niile, n'ebe ị na-apụrụ ime ihe niile. Onye nwe anyị, ndị a niile na-atụ anya, ha chọrọ mmetụ aka ihe ịrịba ama gị. Na m ekpe ka mmetụ aka ihe ịrịba ama gị bịakwasị ha ugbu a n'aha Jizọs.
ihe ọbụla wa aha ọrịa ha, ihe ọbụla wụ nrịanrịa dị ha na-arụ, onye nwe anyị maara n'aha nke nsogbu a ọ dịghị ihe o nwere ime n'ebe ị nọ, ọ na n'aha Jizọs. Ana m ekwupụta aha Jizọs a megide nsogbu gị, megide nrịanrịa gị, megide ihe ọla mere gị nkwarụ na ndụ a, megide ihe ọla na-adịghị aga nke ọma na ndụ gị, ka a gwọọ gị n'aha Jizọs, ka a napụta gị n'aha Jizọs. Onye nwe anyị, anyị maara n'aha gị karịrị aha niile ọla. Ihe ọbụla wa aha nrịanrịa ọbụla ma ọ bụ ihe mgbu ọbụla, anyị na-ekpe n'aha Jizọs a ga-akwatu ihe niile ugbu a n'aha Jizọs. Ana m ekwupụta ọgwụgwọ nye mmadụ niile, nnapụta nye mmadụ niile, nnwere onwe nye mmadụ niile, ka a gwọọ gị ugbu a, ka a nnapụta gị ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, anyị na-ekele gị n'ihi na anyị ma n'imezuwe ya. Aha Jizọs a pụghị daa. Ana m ekpe na a ga-eme ka o guzosi ike na ndụ gị ugbu a, n'ihi na anyị kpere n'aha Jizọs. Amen. Anyị na-ekele gị maka ige ntị n'ozi ọma nke ụbọchị taa. Chineke gọzie gị ebe ọ dị ukwuu, chebe gị ma debe gị, wetara gị ihe ọma na ndụ gị n'ụzọ gị. Ya onwe ya bụ enyi nke nọ nso mgbe niile, karịa nwanne, ya debe gị, ya mekwa gị mma. Obi na-atọ anyị nke ukwuu na anyị na gị wee nwekọ na ihe omume a. Anyị na-ekelekwa n'ihi ezinụlọ gị. Anyị chọrọ ka anyị na unu na-enwe mmekọ, ana ebe kachasị mfe inwe mmekọ a bụ na igwe na-ekwu okwu nke na-aga na ikuku. Ya mere, kpọtụrụ anyị na www.gckhq.org/connect. anyị chọrọ ka anyị na gị nwee mkpakọrịta n'ịgba ọsọ eluigwe a. Ama m na ị chọrọ enyemaka, ọ nọkwa n'ebe ahụ. Anyị ga-amara banyere nke a. Anyị enweghị ike inweta ndidi ịnụ olu gị na otu isi na-agba ọsọ a. Onye nwe anyị gọzie gị.